Odinana eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọdụ na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo ọ ya adị. Maka na eziokwu anwụ anwụ chacha, ndị okenye ga-adị front and back, front and back. Faja si kara aka gọrọ ugwu Igbo, si anyị rapụ nke anyị na nke ha ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ ọkwụrụ ụka adị. Mana Ugochi tubelu kwenye ekwe, Eze-Ana si na ọma mgbe. Ọdịnala ọma chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma bụ uwe. Ọdịnala ga-adị, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa n'ụbọchị taata bụ nkwọ. Si na nkwọta ya kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. A sị m onye ọbụla chere ihe ọjọọ ya eme anyị, ọ ya enwe ọdachi. A sị m onye cheche ihe ọjọọ ya eme anyị, ya ma onwe ya. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee anyị. A sịrị m na ihe niile ahụ o zuru ya atụ ya n'ahụ. Osisi fly na-atụ ufere, a sị na ufere amapụziri ọnụ kama ya si n'ukwu wee pụọ ya. A sị m na anyị ga-ejere obodo na anyị ga-adakwaziri obodo. A sị m na ilo na-asị na-egwu ana, ọfọ na ogu enwere mkpochi. A sị m na ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. A sị m na ife ọma ga na-emere anyị ụtụtụ ehihie abalị. Agụkwa m ọfọ n'isi ndị our friends of the temple, na ndị niile were our fans all over the globe. Ndị ihe niile a na-eme n'Ugochi tubelu na temple na-amasị. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị na ihe ọma ga-emere ụnụ, na onye na-achọ ụnụ ga-ada, na onye sị na ụnụ ga-adị mma, na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma, na onye ahụ ama adịnata mma tiru ụwa agwụ. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ngalaba na-afụ maka ikwubi okwu, nke na-abụ anyị na-ehe osu every Wednesday. Oge anyị ji aga ọfọ kwubi okwu n'isi Friends of the Temple all over the globe. And ọrụ mgbe anyị na-arụ na temple, distance abụrụ ebara ya. Nwekwara ike isonyere anyị na mmụọ. Ndị nọkwa fisikal chọrọ ịbịa nọ present, fine. Echefu na ụbọchị ọbụla ị ga-abịa na temple, you must notify me. Maka na busy ka ọ ghara ịbụ na ịbịa na temple. Ọ nwere ịbịa na temple one day, mana ọ bịa, you couldn't see me.
so we wee na-amasị ya no the mbụ na nke bụ eziokwu na ịbịa na temple anytime ọ bụla ịbịa na temple before ọ na-enwe ike afụ mmadụ everyday ga-elu from 3 o'clock. You know why? Na each door ọbụla nwere ọrụ ndị ebukuru ọrụ ọlesi bịara ụbọchị Wednesday each door ọbụla nwere ndị ebukuru ọrụ and ọ bụghị na share na program arituo now abanye m ọrụ anyị nwe for the day onwere ka m mesi hapụ ọrụ enwe for the day je na-afụ gị nwa bịara nọ for maybe one thing or the other. A ga-arụsị ọrụ maka na ụfọdụ ndị anyị na-alụ ọrụ anọrọ nso so a ga-arụsị ọrụ ha for the day ọrụ book for the day before I nwee time for any other consultation. Ịghọtara ya? So ọ bụrụ na onye agba ụzọ bịa n'ụtụtụ maybe ị nwere ebe ị na-eje ị na-eche ka hapụ ọrụ nwe for the day bịa attend to your drop person. Ịghọtara ya? Onye ka anyị sị gị must notify me you are coming ka m wee gwa gị ụbọchị ga-adịrị m more convenient ịfụ gị ka abụ ofu. So nke ọzọ bụ abụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Then isiokwu anyị ji maka ebe n'ụbọchị taata bụ why you should have an altar that speaks for you. Very important. Message anyị bịa taata bụ a life changing one. I can tell you today achọ m ka m gwa gị isiokwu niile ị kwesịrị ịma and the why. Because na imere ihe a tụrụ anya n'aka gị ka ime o mee gị ị na-agafusi ego ma ọ bụ ihe ikwesịrị ka ihe na-adagharị ihe ikwesịrị ka ọ na-eme gị. Gee ntị ma gee ntị nke ọma na nkụzi taa. Nkụzi taa atawa ọ pụrụ iche ịnụbara ozi ya before. Yes. Then nke ọzọ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-abịa ebido na Disemba 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya ị ga-agba mbọ fụ na ebukuru afa gị before 50th. Yes, ndị na-esonye na ya before amadụgo ka esi eme mana maka gị nwa bụ onye ọfụ ihe ị na-ediri ime wee forward m ya 3 prayer request then make donation token to the account number. Echatị m na WhatsApp ka m nwee ike wee nye gị the account number and other details I need ịnweta from you ka e wee nwee ike book nye gị na ndị a ga-agọrọ ọkụ for 14 good days na temple. Ịghọtara ya? 08057837672. Again, 08057837672. Ọ nọmba ị ga-eji wee nweta m nwere nọmba ọzọ. Ihe ji akpọ na mba n'ọnụ bụ ka ị nụ ya from the horse's mouth. Ka bụ ofu. Then kaadị anyị ji maka ebe taa anyị kwuru na ya bụ kaadị bụ solely our fans. Ọ bụrụ na ị bụrụ my follower or fans m na social media, forget it, the card is not for you. Tata anyị ji MTN, anyị jikwazi Airtel, but please this card ọ bụrụ kaadị ị ga-akọpị send ya mmadụ onye abụrụ my fan. If it's not network you are using, please jump and pass. Ịghọtara ya? Dịka nji akpọrọ netwọk anyị akpọ for the day bụ ka ị wee nwee bụrụ ya n'obi ma ọ bụ na netwọk ị ga-na-use. MTN and Airtel 500 naira each. Etu aka isi eke everyday. Don't copy it and send to another person. Ọ bụrụ na ọ bụ netwọk ị na-use, jump and pass. O nwere ndị ka ya watch this video later today na Facebook. Nwere ndị ka ya watch ya na YouTube and other social media handles. Ịghọtara ya? Ka abụọkwa dị mkpa. Then n'isiokwu anyị ji maka ya wee bịa why you should have an altar that speaks for you. Very important. Ka m kọwara gị ihe is an admonition. Why some people ha bata n'ọdịnala ụfọdụ nwere ike sị n'ọdịnala dị expensive na ọdịnala dị expensive. Ihe kpatara ya bụ you have not done what we expected of you, maybe out of ignorance. Mana ọ bụrụ na ị ga-ege ntị n'ihe nchọrọ ịkọwara taa, I can tell you na ọ bụrụ etu ahụ iche ka ọ dị. M na-eji onwe m as example wee mara gị atụ etu ihe a na-agwa gị taa bụ ụzọ m nwa na onwe m si wee nọrọ ebe m nọ today. Weda ma ị bụ onye nkịtị ma ọ wee bụ a called one, ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ige ntị n'ihe m na-akọwa taa, o nwere ike inyere gị aka. Eziokwu na mụ na nwere ike ghara inwecha similarity, yes, mana enwere ihe ị ga-amụta n'ihe what I pass through n'ụzọ nso wee gaa
wee nọ n'ebe nnọta ịghọtara ya. Then ịmụta ihe ọ ya bara uru. Ọ bụrụ na ihe na-eso eme ọtụtụ ndị mmadụ ji asị na ọdịnala dị expensive, one of the reasons is this. Ụfọdụ ndị mmadụ na-jump from pillar to post. Onwero ebe ịkwụ akwụ. Onwero an altar that you are dedicated to. Onwero ebe i belong. Ihe ị na-eme bụ onye rụba nne gị kpọba ya nna gị. Ihe nọ na ya bụ onye ọbụla eforo iso, because na your intuition is not active. You have not activated the inner you. That is why onye ọbụla whatever goes you follow. Onwere onye ị na-eso maka ihe a ma akpọ ya spiritual halting, ama m na ihe ma akpọ ya, mana ọ because of ihe a kpatalụ. Anwere ndị ụka ọbịa ihe mama atụ mgbe anyị na-eje ụka ọbịa Eko Catholic afọbidiri anyị from attending or ịgụ akwụkwọ maọbụ ije ụka maọbụ ekpere abụrụ nke Catholic. You know why? Ihe a ji eme ya bụ to conserve that your conviction, ka ọ ghara ịdị corrupt by external forces and the ofeto obey. You got that? Now, ọ bụrụ na ịbụ onye ọdịnala chọọ ka ị gafa and chọọ ka ị ghara spend the ego that is not necessary, then a man ga-enwe an altar that speaks for you. Stop jumping from one ministry to another. Stop jumping from one dibia to another. You know why? A jump. Ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ọ bụrụ na ịbụ onye na-eje ụlọ ọgwụ, then ị nwere special case. Ọ na-eme ije n'ụlọ ọgwụ nka isi na-amapụta jee n'ụlọ ọgwụ nka si na-amapụta jee n'ụlọ ọgwụ nke ọzọ. Enwere every possibility one na ị ga na-spend more money, because ụlọ ọgwụ ọbụla ije na ya will start another series of scan and lab test. Therefore, you spend more money. And nke ọzọ bụ na ị nwere ike ịdanye n'aka dọkịta nwere ike iji wee mee experiment. Yes, as that profession is, etrained ha na ha ma eji ọnụ ha wee sị gị na all hope is lost. As any medical doctor, you know, ọ ga na-enye gị nkasi obi till no nwere any option. Ọzọ sọ ihe niile o nwere ike ime o wee refer gị. Ịghọtara ya? So by so doing, mgbe ahụ o ji ga-eme experiment, now enwere possibility na ya problem ọ bụrụ na ọ makarịrị ọjọ karịa. Mana ọ bụrụ na enwere a professional medical doctor that is taking care of your health challenge, onye ahụ enwego history of your health issues, ọ malụgo ọgwụ ndị o nyere gị that balanụ, marụ ndị o nyere gị react negative, ọ kwụsị inye those ọgwụ. Then ọ bịa na ọnya ka eji enwe file. Ihe nji ala ka ịkọwa nkụzi m bụ na ka ị wee ghọta ya ọfụma. Ọnya ka eji enwe file that contains everything about you health wise. Don't ọbịa ọ gaa through your health, your file, marụ your health issues, your health history, marụ ọgwụ ị na-anabata, ahụ gị na-anabata na ọgwụ ahụ gị adịghị anabata. Ịghọtara ya? Maka na enwere composition of each drugs. Malụ example, n'ihi na-enwe ọsa nwere ọgwụ a ga-enye gị nwa na-enwe ọsa, then nwee ọgwụ a ga-enye onye adịghị enwe ọsa. Mana ọ bụrụ na dọkịta ijekwuru amụrụ niile enwe ọsọ, o nwere ike nye gị ọgwụ a na-enye onye ọbụla, and enye gị anaghị ya ọsa ga-akpanye ya. Ịghọtara ya? Ọmụmatụ ka m ji emalụ gị. So ọ bụrụ na ọ na-eme ị na-awụgharị from one place to another, one place to another, ị ga-etufu more money, because ebe ọ na ijekwana ebidokwa n'isi. It might take my advice or it might leave it, but I'm telling you the truth, what works for me.
an altar that speaks for me when I came back to Odinana. Ogbuefi EZE-ANA, I still stand with that altar today. When you talk about a life-changing thing, many people will not tell you. Yes. Come money get come and he gave marry your friend. Only from Nanya we share this video. Come from the horse's mouth. Because he know queen when he can marry and he when he can queen money believe in mark of football result. But we don't watch him for he any name maybe now. Monachim align the one between my chi and my mates. Then only him on my life. You know that, yeah? Only him in my life. To the extent now, somebody I knew so well when I was in Abuja. This man who only offered manos, the man betrayed me. Betrayed me. Despite being nice, I know how much I have spent on him. Sometimes, Baba take. I was looking up to him as maybe as a father. You understand? So that man used to be this spiritualist of a thing that normally my white garments and whatever. So, but that man believe in me and want a good record. Our environment, yes, a good record on where Obuna. Them mad never believe no your mother. Them mad never believe no I live work. But since I'm on the young but anything warrant such, so I cannot judge him based on what people do normally say about him. So, but I'm that in a problem. You understand? Then he now decide to pitch his tent with my enemy. Somebody and the person wanted to take all I have labored for. I told him can go the story very long. Now, because of the person the immediate gain or what at the moment. Whichever was here, you man marry all these years when I have been at the same community in Abuja. So they said no the person now be a police station, CPS one be a court. Yes, because my properties are involved. Now, one day where to face, I don't want to money. Then he am no more than I catch him and the money has. Where's ya? Where we are new, Mary go, but I don't know you we are they were they for. Yes, about when he can stand in the back. And they now decide to pitch that with my enemy. This particular property belongs to me. Watch I wealth, the man flare up was like Mama Goniabo. Mafia, na fando fe mano. That go. Some na what I will. Mama Goniabo, they are 7 days. They are 7 days. Makanamba and flare was said an Abuja. The Emerald will flare up and ask me na Abuja. Nenu nana will judge me and you. And na your joy email. It making them Nana Abuja will never allow you to go free. But the monk will flare up. Or say, Moa, you can't go here to her. Mama Goniabo. Ah, yeah, but I would have 7 days. Nah, what's the other way he gave me? Nam do not catch you, and na above na issue can name that Nenuna will judge. Then my cut crack and everybody didn't ever well see. They should come back to me and make peace. Now half from now, as elder statesman, now be on the top position will be here after Yanaka. Was one much to her, or Maria, to not pass her on. A mere man, or sit there 7 days. Before now, but I said after a few days, about then the next day, more than one Western banana, and Mama may take this threat just like that. Natawa ben nam inside that can nata ziawa. Owesemo na Bambas remoto. Jena God is good even na moto where bacha ticket without knowing the next person bought ticket. Na mona ya ga no na seat. Bo another landlord be the same
the same street anyway. The guy and the man now was beggar. So and then I load this second Niger bridge on our Balatandida. Then more another. So I'm never as you know, I won't come to achieve for one amount of fortune. Or some air, there no body here. Okumuna, that manual. Ha! Or some mamma that man. Now, that man 2 years with our environment. Who's what put them mother and allege. No, no one is responsible for him and hand. He dare not talk to him. Everywhere you go, and Emma, but before the man knew we here. Omoro na mo no ngem benchi ata no na mechi yenge de Odinana. Ihe mmelu obu. Onwelo ejemba mmụọ. Yes. Mmụọ mbalo bụ na gba mmechara ihe dị n'ụzọ m n'ọdịnala. Nje onwere alụsị nje kumbamba a na-akpọ ihe eji na nchegbu. As we speak now, the deity is in my temple. Yes. Alụsị abụ alụsị nọ na mba. Wee je kụọ ya mbamba then. Ụfọdụ na-akpọ ya ịkụ mbamba, ụfọdụ a na-akpọ ya ịba na alụsị and so many name ọ bụla ịbọrọ ya. And this one is very natural. Obro makwalo etu esi aba na mmụọ. Mmụọ bụ ị na-aba ga-abụ mmụọ ọdịnala na-asọ nsọ ọdịnala. Example, eche ịba na ihe eji na nchegbu. O nwere ụzọ ihe ịtọ ihe asọrịrị n'ụwa n'ime emenati ya. And ihe ezite ihe na-asọ ọgwụ ihe ọdịnala. One, na ime di na nwunye mmadụ. Ọsụkwa ya bụrụ na onye a ga-enye gị ụwa niile. Is forbidden. Ịghọtara ya? And mmadụ ama edi na nwunye gị. Yes. Nke bụa, ime eji egboji ori. Ịghọtara ya? Like iji force na mmadụ ihe bụ nke ya. Yes, ime ya. Nke ịtọ, ime eje na be dibịa si agwọ ọrụ ọgwụ ka igbo mmadụ. Kama mmadụ mejọọ gị, ihe ị ga-eme were ọjị were nkwụ. Were ọkụ jekọsara mmụọ si ya na ihe wetara mere gị ya jọji ya. Kebe eziokwu n'ime ya mmadụ enwere ike mmadụ nọ n'ụwa ama ebunata gị mana aka gị ga-adịkwa ọcha. Ị nwere ike ịnọkọta sị ka igbuo mmadụ mana onye ọbụla sị ka o gbuo onwe ọdachi. Ịghọtara ya? Ihe ọ pụtara bụ nọọ mmụọ ka ị gbakwutere mana aka gị ga-adị ọcha. So ihe a bụ ihe mere. So mgbe that man bịa tụọ ọnụ otu si anyway na mma na aka m dị ọcha na nwere mgbe m mechọrọ ya. Ihe mmelu onwe nnata be nna wee were ọjị jekwa na be nna m wee gụsara na be nna na nwoke na aka m dị ọcha enweghị mmeri ya. Nkọcha etu ya tis wee mee wee debe ọjị na ana wee jekwa na mmụọ jewe na mmụọ ebe m dutara nnọkọ n'ala Igbo jebe na mmụọ wee sị mmụọ nekwa ihe isi nwoke anyalụ na nọọsụ ya eme m nka na ọ ga-eme nka cha nnọọ ihe niile ahụ nnaba mbatagwarị fensi ọrụ m gbagha ebido ogo m dibia small bido ọrụ m na-alụ. Anọzi m ebe a one faithful day. The one person, another landlord, people almost opposite my house. Now our environment now, and then with jubilation all over the community, our area. Then we'll jubilation. See again in them. Or say, Mama, what suddenly I am can 7 days. Now, what kind of go to? Yeah, now we have mellow within like let's say 2 months or 3 months. Oji to John working at you. Jubilation, them mad when they book them because now they are my aka. Mandugu, Mande, but allow with you. Okay about that. And what can I do? Say anywhere or metalabru, but I don't have none, I know come again on ya. Now, mana here na check what we babuna. Obrona. Altar. Why is it important to have altar that speaks for you is that altar will watch over you, watching your back, even when you are asleep. Because now, only so certain things, some spiritual attack can come take you unaware. Only you draw prepared spiritually. Only you not on alert. Only you keep taking you unaware. Man, no more.
mmụọ ịkụrụ mbamba ma ọ bụ mmụọ ịbara na ya, now you will always be protected because that mmụọ will always watch over you. Mana ihe ya ejima ezigbo mmụọ bụ ka nna akọwara gị ya bụ one. Ọ bụrụ na ọ ga-awere nke nọ na ya wee maatụ ihe eji na nchegbu. Ihe eji na nchegbu bụ na is only once in a year ka o ji eri ọta, once in a year. Ka mgbe mmadụ ga-atụ nke awụ ka mmadụ nwere ike makwa atụ mma akpụkwa anụda mmụọ ọzọ. Anụrụ m ya mana ana m anụkwa maka ya. Then mana ọ mmụọ ọzọ dịkwa strong dịka ihe eji na nchegbu. Now enwere mmụọ a na-akpọ otufie ụmụolum, yes. Mana otufie ụmụolum ndị nọ na ya nyanwụ mmụọ a na-eri rice maka nyanwụ mmụọ na-asụ rice, ịghọtara ya? So that is it. Mana ịnọ na mmụọ ana m egwu agụ maka arụsị wụrụ arụsị ọdịnala. Ọ ga-enwe nsọ arụsị ọbụla mmadụ na-agwa gị ije ebe a na mmụọ ma ọ ga-ebe a na arụsị afọ ọsọ sịkpọọ ya, mana o nwere nsọ ọdịnala. Nwanne pụtawa na ịchọ nke eji aka nka, ọ ga-abụrịrị arụsị ga-afọbi di gị ime ihe ọbụla ana na-asọ nsọ. Ọnya ka ị ga-eji ma nke bụ nke. Nke bụa ịba na mmụọ ma ọ bụ ịkụ mbamba, ọ bụrụkwa kọt. Yes, ọ bụrụ kọt. O nwere ihe ọbụla jikọrọ ụnụ in a way that na-enwere ike somebody anwa asụrụ jeberia. O nwere. Ana m achịkọwara how to know genuine ones. Yes. O nwere ihe ọbụla jikọrọ gị na ihe jikọ gị na onye ọzọ nọ na mmụọ ahụ ma onye kụrụ mbamba bụ n'ụnụ niile kụrụ mbamba na ofu arụsị, mana o nwere ihe dịka na o nwere onye nwụrụ ọnụ kwunu jeberia. No. Nwere ihe ọzọ jikọrọ ọnụ. Ihe ọzọ jikọdebere ụnụ bụ na mmụọ ahụ nwere once in a year o ji eri ọta, that is o ji eme festival. Yes, Ugochi tụwara na temple anyị na-enwe once in a year eji enwe festival. Now anyị emego nke this year. Yes, so once in a year anwa o ji eri festival anwa, ihe ọ ga-emewo ọ bụrụ na nke anyị ihe eji na nchegbu, ihe ndị developụ n'opekata mpe ji, ọkụkọ, then na ego ọjị nọ ka ya juice ọgwụcha just obere ego. Ọnya maka ini annually inwezikwa ego eburu mee ọzụkwa na mmụọ mere gị ife iche igbu eburu ma ọ bụ na ọ chọọ igbu karịa ka adọma, mana ihe igoro ike ime annually that ọkụkọ and ji iji wee bịa celebrate ya mgbe ọ na-eme festival, maybe mgbe ọ na-eri ji ma mgbe ọ na-eme festival, ihe ọsọ sịkpọọ ya. Ịghọtara ya? Nyanwa ihe amadebe o nwero, that is ime ya n'etu a, that's once in a year. O nwere ihe ọzọ dịzi na ya bụ mana o nwere ike o nwee ihe dị gị mkpa ị na-ayọpụrụ nnukwu iche nwere ike bịa na mmụọ, ma ọ bụ na o nwere onye sịrị na ya ga-egbu gị, ma ọ bụ onye sịrị na ya ga-eme gị nka mana dịkwashọ na aka gị dị ọcha, ma ọ bụ na o nwere onye sịrị na-anara gị ana gị. Kedu ihe gị na mmadụ na-eje kọt? Eze ana adịghị eje kọt. Ịda nna akọwara gị adị m eje kọt. Ma ọ bụ na mmadụ na-anara gị ana gị na ya bụ big man, na ya nwere ego, na ya nwere connection, ma ọ gị na mmadụ eme biznes ebinye onye mmadụ afịa, o lechaa ngwa ahịa rie ego, rie ya ọnya, rie ndọkọrọ, ma mmadụ edisaịdị ya ka ya kpagbuo gị maka na ị nwere mmadụ na ya karịrị gị. Onye na-agba ọgwụ, mmụọ na-agba ọgwụ, onye a na-agba ọkụka, onye a na-ana oke ya, onye a na-eme na o nwere mmadụ, then ọ bụrụ na na-eme gị na ị nwere mmadụ, ị nwere mmụọ, ma mmadụ edisaịdị ya na famili gị na ya ga-awaipụ onye ọbụla, o nwere onye ga-apụta ihe, ma ọ na mmadụ asị na ya nwe onye amoosu na ya nwe onye amoosu na ya chọrọ ka ya taa agha amoosu, ma ọ bụ na ya nwe onye otu nzuzo ka ya taa agha amoosu ma ọ ka ya gbuo gị, ị na onye na-etinye aka na tikpabụ aja. ị know why? Mmụọ ọdịnala na mmụọ ebutere ebute ama abụnata ofu. Yes,
ụmụ ụfọdụ na onye awee kọtis n'ọnụ na nke a n'ọnụ na nke a ihe niile abụrụ abara ihe niile abụrụ nọsensị maka na o nwere ihe onye a ga-eme mmụọ nọ n'ala mmụọ ọdịnala bụ the strongest ịghọtara ya maka na ọnwụọ na nnụrụ chọọ ife niile na ọ ga-ebudo tụọ obi na wee pụọ mmụọ ọdịnala bụ the strongest mmụọ ọdịnala Igbo ibe strongest arụsị nwere nsọ arụsị siri ike arụsị achasiri ike ịghọtara ya mana ị ga-akwụwaka aka ọtọ imejọkwa na mmadụ imejọ na mmadụ igbo na nke mmadụ azin ijide under duress jide mmadụ ihe ka ị narị ya ihe n'ịkarị ya ọwa na mmadụ ma ọ bụ ihe ọ bụla onye ahụ nwere ịchọ ka ị narị ya ma ọ nọọ ka ịgbawa nwoke ibe gị aka narịa nwunye ya n'ime wuri ya ike dị gị n'aka o nwere ike nwoke ejiro ihe niile anyị na-achọ ka ime mmadụ akaje na o nwere onye ga-ekwuri ya nwanne pụtara n'ụzọ adịrị ya monde wonde nwoke gogo maka edowe kọmba o nwere ike onye ị ga-eme ya ime ya ofeke ị na-afri mana o nwere onye ịmara ka onye si kwado o nwere onye ihe eme ya ọ bụrụ onye nọ na mmụọ inwe showdown and mmụọ meweghị ihe ị nwere ike ọtụ ndị mmadụ nwere ike na-agagharị ebe dị iche iche ma ichefuzie n'onwe gị maka na onye agwalụ onye kwuru chefuo onye agwara adịghị echezi ọka ịma ị nwere ike onwe onye nọdụrụ ala onye imere akanye dị iche iche ịchọkwara ije ihe mma alụ ihe imere ya idebe ahụ na dị karịrị okwu ikota na-eji ego ma ọ n'imere nke a ị na-agagharị na mmụọ dị iche iche na-emekasị opi ihe ma ọ na-ejegharị na bere ibia na-emekasị opi ihe mana ịma na o nwere onye imejọ nwanne go back to onye imejọ ga-ayọtuo ya maka na ịyọtuo ya iwe gbatuo mmụọ si elu iwe ya ebutuo mana idebe ahụ na ịkarịrị okwu ikota na ọka imegide mmadụ ị nwere ike ime ma nke ị nwere ike ime onye ọbụla n'Afrịka mana o nwere onye ihe eme ịma na ịzọ ike ukwu na nsị abụkị ịghọtara ya so ya na-achịkọwalụ gị bụ mana ọ bụrụ na ịbụ onye ọdịnala ana m agwa gị what work for me etu nsi wee bido na ọ bụrụ na na-enwere arụsị ịkụrụ mbamba ma ọ bụ na ọ bụ ọkụ ịkụọ mbamba ya narie ide echukwazi yes ọ bụrụ it doesn't work that way ịghọtara ya ọ bụrụ na ịbụ onye nọ na Naịjirịa ị ga na-anọ ịnọ nchekwa ikuku arụsị ekusa gị ịghọtara ya ọ bụrụgoro n'ọjị na ị nwere ego ihe ọbụla iwe alụ mmụọ ọjị kpọcha mmụọ ọjị nakwa ọ bụgoro ndị ụka ha na-eje pilgrimage ịghọtara ya a ga-enwerịrị ọta onye abatara ụgwọrọ n'ụka ị ga-afụrịrị nwere ike asị na ndị a bụ ndị congregation of spiritual priest ma asị na ndị nke a bụ ndị immaculate heart ma ọ daughters of divine love ihe ọ pụtara bụ na ha nọ under one altar n'ụzọ pụrụ iche so ọ ga-enwerịrị mmụọ and by so doing ọ dịrị very cheap example ihe niile a na-abụ ọ bụrụ na o nwere mmụọ ịkụrụ mbamba e nwere ike ịnọgido onwe ka ihe si eme around you ma ọ ka mmadụ si na-edebe ahụ ka ọ bụrụ ọkụ biznes gị ihe ị ga-emekwa bụ ịtravelụ to mmụọ anwa ịnọ na ya ma ọ bụ mmụọ anwa ịkụrụ mbamba language ọsọ gị yuzuo now ihe ị ga-emekwa ahụ ịpụkakọsara mmụọ na enwe ka biznes gị dị ma ọ nekwa nke a ma ọ bụ nekwa nke ị mara ihe ị ga-eji na-akọsara mmadụ na-akọsara mmụọ eze mmụọ na ebe ahụ agbadogokwa ihe ọ ga-eme ịghọtago denụ godokwalụ mmụọ n'afa gị o nwere ike ọwụ nọ nke onye ide na ọ ga-enye gị nzu arụsị ma ọ bụ na o nwere na ọ ga-agbanye gị mmiri ma ọ bụ na ọ ga-emere gị nke a ma ọ mere gị nke ọzọ o mekwara gị ya Moses sometimes o nwere ike imere ya free o nwere ike o mechara gị ihe onwe ihe ije tụwa ma ọ bụ na ị bịara gota bred nye ndị nọ ndị mmadụ erie ma ọ na-ebịara mee saraka by so dị na ọrụ mma adịrịghị chip ihe ọ na-abụkwa nwere ike ndị wọnsị nọ na mmụọ ị nwere ike ịnọ wọnsị na wail ọ bụgoro ị na-ebetara aka ịkpọ na fon si nakwa ihe etu a ihe etu a ihe etu a na-ayọ mmụọ ma ọ ihe etu o si wee dịrị gị na biko si mere gị obere saraka chụọ àjà maka ihe etu a ịfụka ihe niile a na-agakwa ihe asara ọkụ ịghọtara ya ịnọkwa gbugara mmụọ anụ just like that is the only what you need o nwere ike ọ bụrụ na na-enwe shop ị nwere mmadụ asị na ọkụ onye gbachie shop gị ma ọ bụ na afịa ada azụzi ma ọ bụ na nna sisi o nwere ike ọ bụrụ na ihe ị nide just nzu mmụọ ka ị nide ma ọ bụ mmiri ịtago
ị ga-efe na shop gị ma ọ ebe onye na afịa azụba ịghọtara ya. So mana ọ bụrụ na ị nọrọ na mmụọ ijekwa na nke anọda dibia bido spend more money bido spend more money bido spend more money. At the end of the day, isi niile spend na since bata ọda niile spend so much money mana ọ because of the mmadụ ka esi eme. Ka m gwa ka mmadụ ofu a ịfụ ihe a na-akpọ ndị amoosu ka m gwa gị, ọ bụrụ na ị nọrọ na mmụọ na ịbarọ mmụọ ma ọ na ịkụrọ mmụọ mbamba, ị ga-akọntinu na-arụ ọrụ ndị amoosu from time to time. Ka mmadụ ga-atụ for years now I Ogbuefi EZE-ANA Ugochi ekebụrụ m ndị amoosu for one. Yes, since mba na mmụọ kebụrụ m ndị amoosu one till now. And adịm ike tomorrow. You know why? Na m nọ na mmụọ na mgbe onye isi alụsị. Maka ihe o nwere ihe ọbụla ndị amoosu nwere ike imewu, and o nwere ihe ọbụla ndị amoosu nwere ike imewu onye nọ na mmụọ. At least na mmụọ a nọgoro na ya ihe eji na nchekwa. O nwere ihe amoosu nwere ike ime onye nọ na mmụọ. Ịghọtara ya? O nwere ihe amoosu nwere ike ma ọ nwere onwe ha amoosu nwere onwe ya otu nzuzo nwere ihe ha nwere ike imewu. That is normal thing. Mana ị ga na-asọ nsọ, ị na-asọ ha na nsọ mmụọ ga-echekwa gị. Ihe niile a dịrị na-etu ọnụ ma ọ bụ ndị ma ụfọdụ n'ime unu na-ege m ntị agbago ọsọ be nna gị. When was the last time ị goro ịga village? Ị na-atụ ụjọ na ya egbu ọkwa eziokwu. Ụfọdụ n'ime unu na-awụ ebe na Krismas ije kwụsị n'Owerri ide elube nna gị. Ụfọdụ ndị si Anambra nwere ike kwụsị n'Ọnịcha emechaa na ma ọ kwụsị na họteelụ ọ na-atụ ụjọ. Ụfọdụ na-atụ ụjọ na ya aghasara ya enye ule. Ịghọtara ya? Ma ọ na ngwurube nna gị nwere ike asị gị na nke a na-eme ma ọ bụ na nke a na-eme ma ọ bụ na esi na ngwurube nna gị bụrụ ebe ọ ya bụ abalị mmadụ alaghị ụla ịfụ ka a na-azụ ụkwụ na nzi bum bum ịbata nwa onye ya afụ ụna agba ụnụ nchu ụla ma ọ bụ ihe dị fọnị things a na-eme. Ịghọtara ya? Enwere nke bụ n'ọhịa ya ma ọ bụ na ịkụrụ arụsị ma nwere ike ọ bụ na ntụ si na ọkụ amụrụ arụsị ka iyi efe na compound. That's entity. That's entity always n'ụlọ. Ma ọ bụrụ ngwuru mmụọ ụmụ ihe dị aṅa ma ọ bụ na mmadụ dịrị ọgwụ ihe niile emebie. Ịghọtara ya? So ọ bụrụ na-ekụrụ mmụọ mbamba so many things o nwere mgbe ya arụkọta ọdụ ka asị na onwere ihe na-etu adị ihe ị ga-emekwa i go back to mmụọ onye mmụọ aka ji ọfụ anwa. Mmụọ onye isi mmụọ a nwere ike ọ bụrụ na ncha ọ ga-enye gị, nwere ike ọ bụrụ aja, nwere ike ọ bụrụ minor things ọ ga-enye gị si na mmụọ. Ị apply ya efukwa many things whatever ọ bụla ana ihe ọma na-eme. Ịghọtara ya? Then ka nkọwalụ nwantịrị mara about ndị amoosu. Like ọ bụ na ihe eji na nchewa arụsị na-achụ ndị amoosu badị ndị anyị ọ na-eme ndị amoosu tu ekere ya, ndị amoosu ndị otu nzuzo ndị na-agwụrụ mmadụ ọgwụ ndị ogbu mmadụ ji n'anya afọ ha because those people are evil. Ịghọtara ya? Now those amoosu anwa ndị bụ ndị amoosu kpatara na eburugoro onye ọdịnala ịfụ na ịgba afa ekereghị ndị amoosu. Enwere ike is a matter of months amoosu afta afa n'afa gị ejugo onwe why ka nkọwalụ gị ihe mara. Mana m gawa Ogbuefi EZE-ANA agwa gị na years back ekebara m amoosu for myself or for any close person to me. Ịghọtara ya? Ndị bụ ndị amoosu a na-agbawo amoosu will living beings. Amoosu abụrụ amoosu ndị mmadụ. Example, gịnị bụ ndị amoosu? Amoosu onye ka eji asị na egwere otu ndị amoosu. Yes. Ije ihe dịkara mbido asị na enwelu ọdọ ka fraternity. Note that otu ndị amoosu anwa ọrụ ha bụ all living beings. Obi ọjọọ mmadụ nwere ibie ntaji anya ekworo na anya ukwu ọnya wa amoosu. Mgbe ọ na-eji obi ata mmadụ amoosu, mgbe mmadụ nọkọtara etu a na-echesi ihe ọjọọ ya eme gị amoosu ka ọ na-ata gị ịmara. But I can tell you, as long as you are living in this gross material world, there is no way na ama enwe onye na-enwe ntaji anya na ekworo na akpọmasị n'ebe ị nọ. Ọ dịrọ possible. O nwere ndị kpọrọ gị asị. Ihe a ji kpọrọ asị abụrụ na ịtabiri omejie mana ka o wee megide nne gị ma ọ bụ nna gị. O nwere ike ọ sị ọ ka ọ bụrụkwa ngọzi ka ma ọ bụ ife iwe ka ya na-aya ịma ọ na ọ dịrị nwa ya mma ife nwa anọrọ mma
So because of ntaji anya ọ na-enwere nne gị, maybe na ya na nne gị bịara ije dị ofu oge, maka ntaji anya ọ na-enwe ka nne gị ghara ihe ọma ghara imewere nne gị, o jiri because of it bịa kechie gị nwa maka na ofiru na ihe ọma mere gị nne gị ọbarịa. So as long as you are living, I nwere somebody I like or ya got. This one na-agakwa ụzọ ibe gị na-aga, ọsị nwaanyị ga-eji wee gị ụzọ na ọkụ afịa iji gwagoro akwa ibe gị na-egoro yiri ọfụgo nke gị nwaanyị obi ọjọọ abịa ọsị na ọka afụchata ya. Anyị agbapụrụ ha n'ọnụ, ndị ajọ mmadụ ya gbara ha n'ime ana. I can tell you, ndị bụ sọsọ ihe a ga na-echewu ihe na-atọ ha ụtọ ọ bụ ka a sị na ihe ọjọọ na-eme gị na ị na-eriwu nri ọnụ. Ọ bụrụ na onwe ka isi kpata ego asị na ọgwụ ego ka ị gwọrọ mana ha ji ozi onwe gị ọgwụ ụbịam ka ha nwa gwọrọ. Ha ya chọrọ ka a na-afụ gị na pain, ha fụ ada na adị ka ị na-smile ma na-asị na ọbịaka ka afịa. So as long as you're here on earth, you must have an enemy. Let me give you an example. Ebe I nwere story ịma ebe Jizọs ndị ụka ọbịa ịma ọnụ onwe ndị kpọrọ ya si, some of ndị asịkwa na-asị ya Odinana. Ụfọdụ n'ime ha akwụkwa ndị so wee rie achịcha bred ọ bụtara ha. Ụfọdụ n'ime ndị akwụkwa ndị bitere erie including Judas sokwara ndị sokwa ata achịcha na-eri ihe ọma ọ na-emere ha. Ghọtara ya? So ịdara asị nwere onye tabiri omeji ya. Yes, ịdara asị na onwe onye tabiri omeji ya na onwere onye imejọrọ, therefore you assume na onwere onye ga-echeta gị. O nwere ndị nọ ya case as we speak now. O nwere ndị nọ na ya case, ndị sị na ha amadị ndụ ihe ọma emere gị, ndị sị na ha amadị ndụ ihe ọma emere ezinụlọ gị. Mana asịrị m na ha Chukwu okike nke pụrụ ime ihe niile na ike gị aka ga-ebi ha n'ala na ike ga-agwụ ha ma ọ bụrụ na ikwela. Ihe na-achịkọwala gị na o nwere ndị alaikrọ ya face, ụfọdụ alaikrọ ya face of ya family. Ọ ka asị na ya family ka unu enupụta, ọ ka asị na family gị na ihe ọma ememego. So for that reason, ịma agba nkịtị. This world we are living is full of evil. Human's hearts are evil. So people here nọ na-echewu ka a pụluo ndị ọzọ down, knowing fully well kwa na ọ bụrụ na ijide mmadụ na iji onwe gị ọkwa eziokwu, but they don't care. They are spoilers. Ọ ha bụ ndị amoosu. Ndị amoosu abụ spirits. Ka m gwa gị ndị bụ spirits. Spirits are the akarogeris and the omonuke. Those are spirits. Mana ifuru ndị amoosu, they are living. Onye ka ndị Igbo ji asị na onwe ndị ji obi ata mmadụ amoosu, all living beings. And as long as you are on earth, they will keep on tormenting you. Example, ike ndị amoosu taa. Let's say that they send their negative thought around you, and they are therefore forming or negative aura around you. Ekesigoro her today, I can tell you, it's a matter of months. You will still see fresh people, fresh evil. Oh, and when you after 3 months, 4 months, 5 months, 6 months of Fugani Cadendo, Nina Ricky, and I was quite stronger. I say, oh, there, oh, I work on Uber, my okay, I don't give you a waffle, okay. Catch and Jerry. They will keep repeating themselves, and they will keep stop. A man was not you can damn like you catch after 3, 4, 5 months, 6 months. They will say, "Apia yafa." Of course, now after yafa, you can have fear that most that again. So, you got what was your bubble? Emma, ya Charonia, Ugra, Sharia, Emma. So. Ndị amoosu anyị na-ekwu ihe a, then ha chọrọ ka ihe ọma ọbụla mee na ndụ gị. I'm a living witness. I witness all that. For that reason, ndị amoosu a always come. Mana ọ bụrụ na ị kwado ọfụma kwado ka nwoke si akwado, then onye ahụ nyere ha mpịawa azụ nye 100 years gap. They will never come your way because you know why? Ihe pụtara ha ma abịa ya way bụ na na-enwere altar that speaks for you. 247. Mana ezi ọka ị na-eme n'ike aka gị nwanne, o nwere ụbọchị ị ga-apụta enwude agụ n'aka. O nwere ụbọchị, ọ bụrụ ụbọchị niile ka ị ga-anọwu na state of grace. Ọ bụrụ mgbe niile ka ị ga-anọwu n'etu ị kwesịrị ịnọ. O nwere ike ọ bụrụ mgbe ahụ ịnọ na-epoto gị, ọ bụrụ mgbe ahụ ka a ga-strike. That evil arrow will come. Maka ihe na ịdị defenseless. No altar speaks for you, nothing, no spirit is protecting you. I want to
That is why they you must have an altar that speaks for you. Okay, really a temple you belong to. Yes, not even the Bobron, then no to the match or the Poafa. You need your ordinary temple and ordinary temple over not the okay. So, yes, go on also, Mom come and I condone Nugi. Either may hear Odinana son so. Eh? Go on and I condone. You may hear Odinana son so, Baba, Cabria. Mana go on Aviano, Gagwag in your do's and don'ts, Bo Odinana. Nyabonsia. And the only hear the evil. I can ask him or try to manipulate anybody. No. I'm not saying well, years we are. Makana, everyone will engage when we're in Catafit or crazy. Yes, I want to get. Now, I want to give me a mile at a mile on the Sato, within Kendon, every year, and so I want to give more Kendon temple year, and so I'm on that. How much I'm at to marry? I want to know when a Ghana about 2 fear, whom yes. Well, I don't know 2 fear, but no 2 fear, that's all right. You know that? So, mana or 2 fear, can also. Mani and the man can we have governor and our son forbid Diegi, he may have an abun son, but the right one. Mana governor Essendro, in a megorivo, now manipulate room for a manipulate others because Baba Cabra, you know, and the Obro court. What he had a form of kind of initiation, celebration, no, did each no one. You know, what form of more time of gathering? No, it can only be maybe a regime or festival, more wage for that boy, idiot, for that boy festival, whatever body, man, maybe once in a year, if I can more, can I inform me throughout the year. That I go, oh, how did they go back? If not, no, I'm going to be a lot of from time to time. If you're was in a taluno, if you go back and then with Klaus Kusag, while I'm watching, it was protected. Can well on day, none more. Here on the air, how they did a baby or a buffer. Some more on a more. You are one other because I don't want to sit there for my name, Maria. Mama will go to Chiano then. Now, I am one on that you come one on, you come more chicken and do be a day. Imagine those things. Makia than the hour, not out for a just evidently. We'll go back, but it's supposed to go back to that temple. Bawa, for your boya, because I know what you are passing to. On one day, Malabona get changed the oven, or what don't change the oven. You know, Ebagadina, man, must have altar that speaks for you. Whether I'm going to make some name of Bodoibo, I can tell you distance abre barrier. Macadamon upward. Cabo, Kebwa, all one name in Nigeria, in where schools. Yes, where schools, but more. Macaneba de Jeteka. Eotaria. I want no one Akasirike, digging the mother, Pioneer Hosa. My neighbor can adjust. Adult to Walanja, Hapwajut, Hapwajog, Menegaka. Come up by an more. If I am more, just equal say, he opened up Swan. Then, Malusia, boy, I want a model, Majorgi, he said of either water or coordinate to our world. What are you? Jena Mwa, Kumamba, because I hear mother, I make him or your mother one again. Happy here. Get us a set for the old money, has happened there. I want them more. So, all he was see them in Abia. One good on the Agana guide again. Start seeing changes. And by so doing, Yenina Balu cheap. Manobo no him, Oborogi Fenia to Boya de to Borogi Fenia to I can tell you, he made it tired. And my what work for me and it will work for you. Natalia. So, Yagazia. Oh, I want you to know what I did him. I want to what I did him Kuzita. Nobody can send them message na WhatsApp. I am a quality of ma. Natalia. HF na him guru. Ebana more. Eba more about waking once in a year. Get your buria, a very rich. That's all.
enwere ihe ọzọ, enwere any meeting, one of fraternity, nothing. Na ihe dị mkpa bụ na mmụọ dị etu a esere ya biko watch over my back. Ọ bụrụ mmụọ na-apụ apụ, they are protected and always protected. Mana imejọ na mmadụ intentionally. Datara ya? Ya ga-esi ka mkpọ kaadị anyị ji bịa n'ụbọchị taa. Kaadị anyị ji maka ịbịa n'ụbọchị taa taa ụmụ ebe ụzọ kpọ Airtel 500 11 44 73 95 31 76 67 98. Again, 11 44 73 95 31 76 67 98. Let me call for the last time. 11 44 73 95 31 76 67 98. That is Airtel airtime 500. For MTN 500. Don't forget to load it is star 3551 star. It changes the number now. 59 30 01 78 55. Again, 59 30 01 78 55. Let me call MTN for the last time. 59 30 01 78 55. Ya gazie. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu n'isi Friends of the Temple na ndị niile my fans all over the world. Ebe ọ bụla onye n'ime ha nọ na ndị niile nọ under the influence of my voice today. Let them receive help. Let them all be properly guided to the right path. Let them be always protected from evil men of this world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie n'ọfọ. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile bụ Friday by 9 a.m. Weke imerecha vidio atụsara ya ndị ọzọ ya gaziere m. Izuru keme Chineke na izuru keme. Izuru keme Chineke mmụọ izuru keme Chineke izuru keme Chineke izuru keme onye na-eme mma izuru keme onye na-agwọ ọrịa izuru keme osikwa ndị ya izuru keme Chineke ọgọ mmụọ izuru keme Chineke gbochie izuru keme onye na-anaghị ha izuru keme onye na-eme mma izuru keme Chineke mma izuru keme Chineke izuru keme o Chineke bụ izuru keme. Kadin ya gazie.